Timothy. Mazindewo sir. Because here our Adamazi TV, what am I having? Okay. Okay. I know everywhere. You don't matter. You don't we can go try me man me bata. That didn't happen. Kwanzo Koraro. There was. Ekpo Kwanzo Koraro kana baga. Okay. Ana mabwe na ngangi ni na maga na anya. Okay. Ago odina. Nebole kana be bana tanabi. Atani mabru nkan inde. Okay. There was. We can what I say Ekpo barata. Ah, say di ke unyiri okwa. Okay. Kunyira okwa vuru. Eloko no to bi sedege. Sari yani ile ana mwe menta adina na aga na anya. Okay. Abuge nke tigbo zagbo. Okay. Ebe te mana atani mabru nde nganga. Ndewo. Ya gora anyo jiri ko kramba. God. Eloko no kwu na agwo mu aro ndị na-alọta ike ndị na-ahụ gị ha ndị na-ebe dị ndị na-aga ile ha na YouTube olokwu na agwa. Mmadụ na-enye ụmụarụ niile na-ebe dị iche iche apaka niile dị n'ụwa abụ na ndụmọdụ na-enye bụ na omenala wepụ ndị ngamu ike ọcha. Okay.
wapụ ndị nga nwe ike ọcha ma mee ihe rutere ndị ruturu n'usi ihe rutere onye ụkpa abụghị ya wụrụ ihe rubere onye ụkpa abụghị ya wụrụ ọnya anyị na-enwe eme ihe niile na-aga n'anya n'anya omenala bụ omenala na-eme nke ọ na-eme n'ụwa mana ebe a bụ ibe eziokwu dị omenala Igbo mmadụ nwere ike ime ya okporo onwe ya nke wụ eziokwu agọzadị n'ike ihe niile na ha aga nke ọma olekwanụ ndị a tere nyiri ndị a tere ịkpọ n'ụbọchị ole ka okwu ndụmọdụ na-enyekwa ha ndị ọkpọ ọhụrụ a okwu ndụmọdụ m na-enye bụ na ndị tụrụ n'osi odo tee n'ugwulu anụ ugwu aka botere n'udo na ọṅụ anyị na-enyekwa asọransị na anyị na-emewo ka ọ mara dat na afọ ọdọ kakwa ama mma wemekwu ihe a wemechie ihe a o mere taa wemechie ya ike anyị were ọ dị mma ndewo ya gazie adịkwara weta na mmiri ndewo Pina.
Thank you.